Ọkwa this week niile were sọchị ka m na-achị. Chei. Hey, ike gwụrụ. Ofu nwoke sị m na ya nụrụ nwaanyị akalịlị ahụ. Na nkọli ọkalịlị abụrụ na ọ na-akụ ya ọkpọ ma ọ na ọ na-eme ya nkewa ma ọ na ọ na-eme ya nkewa na ọ bụkwa alụ na ya maara ya chọba onye ike ya na ya na-abọra. Mana ya sị ka ya wetu aka maka na ịgbada ọ bụ na idugo dat ịgbagodi imeletego obele chọla ịnụ nwaanyị asị gị wetu aka n'ụmụaka unu eme chọba nwa o ma ka ị ghara ịchọ nwa achọ ka ịdụ shọ ya wee wetu aka wee lụta dis gel ọ bụghị na di gel bụ ụmụaka nke otu afọ nakwa abalị na nwaanyị esi igbo gị o ụtụtụ na nwaanyị esi igbo gị o ya jụọ ya kedu ihe iji esele ibongi n'abalị ọ sị na-esesi ibongi wee lala ụla inwe ike nweta good sleep na ọ na-elele izi stress after igbogo egbede esi ibongi wee nwee ike lala ụlọ ọfụma na ọ bụrụ na esere nwa anụnwa ibongi ọ sị na ya ma nlala ụlọ abalị chi ụtụtụ fo na ha ga-ebido ise okwu o dee na ọ bụrụ na chi ụtụtụ fo ọ sị na ọ bụrụ na ise enyi ibongi na chi ụtụtụ ịma na ịchajigo batrị ya ịghọtara na for the whole day ya dị good wee jebe ọlụ n'ike ketetụrụ the whole day dee n'abalị naghị esi nke a ga-eji wee lala ụla na for the rules so this man wee sị m ma mgba nke bụ nsogbu si mba ọ sị m na this girl nọgide ọ sị ya ka fa spice ya things up ịghọtara na ka spice ya things up ọ sị m nwa arịgoro ya n'elu ọ na-anya ya n'anya ọ na-akụ ya aka n'ukwu ịgba ọ sị ya na-azụba nke ya ọ nwoke na-azụba nke mata akọkọ akụkọ ọtọ si nwa na-akụ aka n'ike ịgba si anya ya kpọrọ ya akwụna ya kpọrọ ya akwụna ya kpọrọ ya dalin ya kpọrọ ya zuwiti ya kpọrọ ya ama niile na-atọ ụtọ n'ụwa a si mụ onye a na-akụ iwere ukwu ka ọ ya esi cheta ọ ya akpọ ozigbo ya mara n'ime ọ na-akụ ya na ọ na-akwụkwọ ụgwọ ọ sị m na ihe ọ na-akụ ya na-afụkwa ofu mana ọ da-afụ dis girl ụfọdụ ọ na-ọsị anya kụbịa ya kụbịa ya kụbịa ya kụọ ya na nke ọsị ehe ya kụọ ya na nke akụgadazi anya ka nwa akụọ iwe ya akụ ya ya daa na ọgwụkwa nyanwa ka mgbe dike na-adala maka na ọ bụ ebe ọ akpatụ ya aka ozi m na nwa achọkwa isegbere ibe gị ọ tọdoro ya n'onu si n'ụbọchị ọ tọdoro ya n'onu si na staịlụ na nwa atọgbuchekwa enye Jizọs ike ya eme ọsị gị ka spice ya things ọ bụ ka na nwaanyị egwu ya n'oge elugo hei n'eziokwu na ya na-akwa anọ n'elu ọ sị m nne na mgbe ụfọdụ nwa anụ wee were akwa kechie ya anya kewugi ya aka n'azụ si na ha na-esi ibongi ọ sị m ya nọlụ nke ekechiri anya ya na-asị biko na ya gwụrụ kịta ebe egere ihe ya ga-agwa ndị mmadụ ọkwa na ekotego okwu maka na ya nọrọ nwaanyị ike gwụrụ ike ya ga-esi ibongi agwụgị ya na nke nwa dị too much na nke dị too much ya mara ka ya si eme na-emegidego nke ụtụtụ maka na ya nara anọ n'elu nye menye aghasala na-egide nke abalị maka na ya nara anọ n'elu emenye aghasala mana nke na-akazi ya njọ bụ nke spice ha nwatakịrị a na-amacha dị mkpa mgba aka si n'ọzụpa nke na ewegoro aka nne ya dis girl ọjụọ ya were aka ekpe ya ọnya jụ onye kọrọ si agbọ na ọ gbara mgbe o ji enụwa nwatakịrị wikendi na-elu ọ bụ mmiri a na-afụ ya maka na
anyị ese na kichin, anyị ese na palọ, na washroom anyị ese. Na ụfọdụ ya sesie obi ya na-akụ kpumkpum na na-pretend because ya chọrọ ka ọ bụrụ nyanwa gbara ọsọ ibongi yọta na. Mana ihe anụnwa nwere ike inye ezigbo nsogbu. Ndị ya chọrọ ije n'ụlọ ọgwụ jee jụba ha 1 or 2. Ya just ofu m like ya mụ sị ka akọsalụ m because na o nwere nke nkọlụ maka ibongi flọ. Ya wee sị ka akọsalụ m ka jụọ ndị mmadụ na ihe a na-eme eme onwe health issue like nwere ike inye nsogbu because etu heart ya si apant sometimes na o nwere ife nwa nwere ike imego ọma everywhere ọ ga-abụ ọkpatụ ya aka ya akwụlụ ume adọọkwana ya. Mịa sị ka ya kpọọ nwanne ya nwoke sị ya na ya chọrọzi ka amalụ ka a ya esi gwa nwa ka ọ naba bifo ya nwụọ n'oge elu maka na etu a si wee fụ nwa na ọ bụrụ na ọ mụtara ya nwa na ọ ma nnọkwa ahụ na ọ ma nnọ ọ bụ ụbọchị ọbụla ya nyeketara enye enyegizie o mara ọsọ kedu ife a ga-akọlụ chie nna chai ike gwụrụ. O nwee kịta ụmụ nwoke na-achọ ụdị mmadụ na-achụ ya na-achọsie ike ụdị laịfụ ha chọrọ. Ụwa anọnwa abalansị akwa n'ụlọ ụwa abalansịra. Nwee ụfọdụ ụmụ nwaanyị na-achọ exactly this mana abịazie atụgwa ewelu nwunye onye enye onye ewelu nwunye onye enye onye ewelu mmadụ na-abọ anara eche ofu ihe gbakọ ha ọnụ si na ọdị na nwunye ofu onye a na-atazi afụfụ. Eziokwu marriage kwesịrị ka na ọ bụrụ na a na-afụ ụzọ afụlụghị ụzọ onye ọ ga-adabalụ gị na ya na-abụ. Ndị ihe a this guy na-akọdụ serious ihe a obie na pant oge ọbụla ọ na-esi ibongi oge ọbụla ọ na-esi ibongi ọ da-adụ mma ọ dịrọ mma for health. Mmadụ kwesịrị ka ị na-anyụ ị na-recover ị na-anyụ ị na-recover. Ọ sị na ọ na-enyekwu ya nyo na ọ na-esiri ma vegetable but still kwa mmadụ ka ịbụ na a na-alụkwa ọlụ. Ọ sị na a na-alụ ọlụ ọ sị bụ na this girl nyekwere ife ọbụla ya chọrọ ya na ọ na-egwu egwu rinne oge ọbụla ị na-achịsa ọchị ọ dị eme ifele na ọ dị free na ọ bụgodo unu ya chọrọ ọ ga-abịa metụgide ya aka ya achọ ya wee na-eche ọkịa hapụ this girl kedu ebe a ga-ebido wee hapụ ya kedu ihe a ga-agwụ ya wee hapụ ya ọkafaga therapy ya love this girl ya like ife ọ na-enye kama na ume nyanwa ararụ ịghọtara na staịlụ ọbụla ọ fụrụ na ọ ga-emekwa enye na akwa pụọ ụfọdụ gote ife a na-enene na-acha buru o tinye ọ na-awa ọchị ha wee na-atụ ya ma ya tọgbuo ka anwụrụ na ọ na-esi ibongi ịghọta kịta ọ ga-eme gị affect in future. Don't listen to ihe a bụ talk to her gwa ya ka isi feel ịmara etu isi kọlụ m destin na si etu afọ kọọlị anya ọ welu vidio m anyị ọ ga-agba ọ bụ nọọ ihe ọma mbụ nwuo ka o ji nwayọọ jebela onwe ka inye chance ka o decide ya inye chance ka o were aka decide ya because ọ dị young ọma ife ọ chọrọ o nwee age ị ga-abụ iluo in life ịma na-agbazi ka ịdata ego ife ị ga na-agbazi bụ your health ka ị nwee ike na ogologo ndụ ọ bụ ịghọtago mana ịgwa gị eziokwu o nwee ha ilibi nwee ndị dị otu afọ mgbe jụọ anya sel na akwụkwara akwụkwọ sị m na fakwụrụ akwụkwọ ka na-ịgbago na ọkwụkwọ ha kwụrụ bụ ọbịa ọna ya na enjoy ya so much then biko ọ bụ na onwego onye fụlụ ụdị ha ma etu o si handle ya whatever it is ya denye na comment section mana mụnwa na encourage gị to go to hospital and check it out. Speak to doctor now. Why na ụmụ nwoke na-agbalị ije hospital ọsọ why ụmụ nwoke na-agbalị ije ụlọ ọgwụ ọsọ dụrọ mma go to hospital gwafa ihe na-afụ talk to them for health ka a na-ekwu maka ya daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.